Ndewo, no, and welcome to your week 26 sentence review. If the week was busy, this is your chance to catch up. All 15 sentences from this week's Igbo Daily Drops in one place. Our mission is simple: to raise 10,000 next generation Igbo speakers, and every sentence you practice brings us one step closer. So, wherever you are, in a car, on a walk, or relaxing at home, let's review the sentences from this past week. Ka anyị bido. Let us begin. Number 1. Anyị biịrị n'ụlọ ochie. We lived in an old house. Repeat after me. Anyị biịrị n'ụlọ ochie. Anyị biịrị n'ụlọ ochie. Anyị biịrị n'ụlọ ochie. Number 2. Ahụrụ m nne m ochie. I saw my grandmother. Repeat after me. Ahụrụ m nne m ochie. Ahụrụ m nne m ochie. Ahụrụ m nne m ochie. Number 3. Abụ m nwata n'ụlọ anyị. I was a child at our home. Repeat after me. Abụ m nwata n'ụlọ anyị. Abụ m nwata n'ụlọ anyị. Abụ m nwata n'ụlọ anyị. Number 4. Anyị gara ahịa n'ụtụtụ. We went to the market in the morning. Repeat after me. Anyị gara ahịa n'ụtụtụ. Anyị gara ahịa n'ụtụtụ. Anyị gara ahịa n'ụtụtụ. Number 5. Ana m agbabụ ọsọ n'ezi. I used to run outside. Repeat after me. Ana m agbabụ ọsọ n'ezi. Ana m agbabụ ọsọ n'ezi. Ana m agbabụ ọsọ n'ezi. Number 6. Anyị rikọrọ nri ọnụ. We ate food together. Repeat after me. Anyị rikọrọ nri ọnụ. Anyị rikọrọ nri ọnụ. Anyị rikọrọ nri ọnụ. Number 7. Agụụ gụrụ m maka na m na-arụ ọrụ. I was hungry because I was working. Repeat after me. Agụụ gụrụ m maka na m na-arụ ọrụ. Agụụ gụrụ m maka na m na-arụ ọrụ. Agụụ gụrụ m maka na m na-arụ ọrụ. Number 8. Obi na-atọ m ụtọ. I was happy. Or actually, the more accurate one is I am happy. Obi tọrọ m ụtọ is I was happy.
Repeat after me. Obi tọrọ m ụtọ, or for I was happy. Obi na-atọ m ụtọ. I am happy. So we're just going to go with the one you're seeing on the screen. Obi na-atọ m ụtọ. I am happy. Obi na-atọ m ụtọ. Obi na-atọ m ụtọ. Obi na-atọ m ụtọ. Number 9. Ụjọ atụghị m. I was not afraid. Repeat after me. Ụjọ atụghị m. Ụjọ atụghị m. Ụjọ atụghị m. Number 10. Onugbu ahụ lụrụ ilu. That bitter leaf was bitter. Repeat after me. Onugbu ahụ lụrụ ilu. Olugbu ahụ lụrụ ilu. Onugbu ahụ lụrụ ilu. Number 11. Ọ dị ọkụ, dịkwa oyi. It was hot and cold, or it was hot and also cold. Repeat after me. Ọ dị ọkụ, dịkwa oyi. Ọ dị ọkụ, dịkwa oyi. Ọ dị ọkụ, dịkwa oyi. Number 12. FM na-acha mmemme. My clothes are or were red. Repeat after me. FM na-acha mmemme. FM na-acha mmemme. FM na-acha mmemme. Number 13. Abụ m nwata na Nigeria. I was a child in Nigeria. Repeat after me. Abụ m nwata na Nigeria. Abụ m nwata na Nigeria. Abụ m nwata na Nigeria. So this can be present or it can be past tense. So abụ m nwata na Nigeria can be I was a child in Nigeria and I am a child in Nigeria. Number 14. Ahụrụ m nne m ochie n'ụlọ ochie. I saw my grandmother in the old house. Repeat after me. Ahụrụ m nne m ochie n'ụlọ ochie. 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 Number 15. Enweela m obiọma maka na oge ahụ bụ oge dị mma. I have been happy because that time was a good time. Repeat after me. Enweela m obiọma maka na oge ahụ bụ oge dị mma.
Enweela m obiọma maka na oge ahụ bụ oge dị mma. Enweela m obiọma maka na oge ahụ bụ oge dị mma. And that's a wrap for this week. 15 sentences from week 26. Remember, fluency isn't built through perfection, but through consistency. To keep practicing, download the free speaking workbook for this week at learnigbonow.com. Abụ nwanne gị nwanyị Yvonne Choma Mbanefo. I am your sister, Yvonne Choma Mbanefo. Ka ọnụ gị cheta asụsụ ndị ichie anyị. May your mouth remember the language of our ancestors. Ka o mesịa. Goodbye.